Odilezema olozomonia enu wabodilezema wabodilezema Nigeria odilezema wabodilezema Umigbo odilezema olozomonia ndi meluyeze Umu Nigeria enu wabodilezema Umigbo ndi molomono wabodilezema Okija logidio enu wabodilezema no wabodilezema nenu olozomo na ndi meluyeze Ana melogo obulugo bobiano Ana melogo nenu obulugo bobiano Onye melo amarozinu olozogo na onye mere ya no Imana onye melo amarozi yogo ochezogo na onye mere ya imalo Onye budu eze umuna ya jigola aka wemeze Odizelu nya beze maneno wa olozo umuna ndi melo ya eze Igasi ogwe gbaje kanjo mi gaga kwechiyo Ilisi aluku woku nwanne kanjo gimi geli kwechiyo Odili gibeze mmano wa Odili gibeze mmao Nigeria politicians nunu bu ndi odileze mmano Ndi na-achị anyị n'obodo anyị nunu bu ndi odileze mmano Ụfọdụ ga-ajụba ajụjụ kedụzi ka Pinjozi wee kpọba Nigeria politicians babụzinụ ndị ọdịleze mma Ife va na-eme anyị n'ụwa ife ndị ọdịleze mma Election luwe amaba posta n'ike n'ike bababa ụnọ n'ike n'ike ya na ụkọ n'otu ọlụmakwụkwọ Osi kampenu wee lụzie ị na-enezi ụmụ Igbo niile onye ọbụla akwụlụ n'ọgba ebe a na-achọ ka tụọlụ onye akwụkwọ mmiri na-ezo n'elu ụwa ọ na-ama ndị be anyị ka anwụ na-acha n'elu ụwa anwụ na-acha ndị be anyị Achụziela ofe ka akwụkwọ nwa ofe ke winu election ọ nabaza bụ jaje nọdụ anị ya ọ gabụzi ọ dịrị eze mma Ọ kwụsị n'oge tinyere anyị n'obodo ịma na anya fụrụ ọkụ nwa mmiri si na ọ ga-agbapụrụ anyị n'obodo anya fụrụ mmiri ụzọ si na ọ ga-alụrụ anyị n'obodo anya fụrụ ụzọ Iluzie na aba ọga ọ bụlụ beware of dog na mbọsị ọga ga-anọta ndị polisi eju n'ebe niile ndị amị eju n'ebe niile ọ ga-elozi eze nụ ndị tụelu onye akwụkwọ ọ dịlị nya bụ eze mma n'ụwa olozo ụmụnna ndị melụnye eze Olite alụzo woku lotakwa n'oge agụgụ echi maka aghọgbutala bụ ofu nla n'elu ụwa anyị nọ n'ime ya aghọgbutala bụ ofu nla eze adịnwe ụzọ egbune n'ezie gosi dịlu na eze mma n'elu ụwa ocheza ụmụnna ndị melụnye eze Nigeria na odileze mma olozo ụmụnna ụmụ Igbo na odileze mma olozo ụmụnna Nigeria na odileze mma olozo ụmụnna ndị melụnye eze O nwere akụkọ njọlọ ịkọlụ unu
onye nwelu ntị debe ekene konu n'ụlọ akụkọ ije egbumo. O nwere ofu nwoke a na-akpọ Christopher nọ na-azụzi afọ ike. Christopher nọ na-emebe ọfụma. Ọ nọ na Lagos azụ ọfịa. Christopher na ife na-agalụ nye ọfụma. O wee nọta ime obodo jee ka o jee gbalụ nwa abọyị. O wee kpọta Chukwudị Odibo ya na Chukwudị na-azụ afịa. Ọgbatị odibo afọ ise Christopher duo ya n'ụwa. Chukwudị wee bido mebe ọfụma. Chukwudị wee bido mebe ọfụma. Christopher nwe nsogbu wee naba n'ime obodo jebili. Chukwudị wee na-egose moto. Chukwudị na-alụso nọ n'ike n'ike. Welu ụzọ Christopher onye melu onye ife ọ bụ n'elu ụwa. Agụlụ na-agụzọ gị ya mana Chukwudị achọrọ ịma ama. Esi na vileji gbọba Chukwudị ọka gị na-anwụ anwụ n'ụlọ. Ewesi na vileji gbọba Chukwudị ọka gị na-anwụ anwụ. Chukwudị si nye anwụ fuo ife ọbụbụ ọ dịla eze mma. Chukwudị si ọgị anwụ fuo ife ọbụbụ ọ dịla eze mma. Wee jụba Chukwudị ajụjụ kedu ife iji bụ ọ dịla eze mma. Ọ dịzialụ gị bụ eze mma n'ụwa ilụzọ ụmụnna ndị merụ gị eze. Nya bụ ife na-ewe m iwe ụmụ Igbo nọ na-ebute m. Eze adịghị nwe ụzọ egbuna m ge ntị ka ịnụlụ ije egwu m. Maka ife ọ bụ na mfụrụ n'anya na nyanwa ka m ji eti egwu m. Lord Martins Odogwu Apinjo na-ekene gị n'egwu. Onye ọ dịlị mma n'elu ụwa nya biko lote nwanne ya. Onye mara ife echi ga-abụ n'elu ụwa anyị nọ n'ime ya. Onye mara ife echi ga-abụ n'elu ụwa anyị nọ n'ime ya. Maka mama nwata nọta aka n'ụwa ọ dịka nke onye ọzọ ama nnọta. Ka mbụlodu ma jebe ka nje zute ezi nwanne m. Ọgaranya nwere obiọma ezi nwa na ọ ga-adịrị gị mma. Prince Emeka Ngobidi na ụkọchukwu kwere Okiji Odogwu. Omego moto aba nnukwu mmanwụ Apinjo na-ekene n'egwu. Omego moto aba Odogwu Apinjo na-ekene n'egwu. Ọgaranya nwere obiọma ezi nwa na ọ ga-adịrị gị mma. Ọ dịrị gị bụ eze mma ma na ịlụzọlụ ụmụnna ndị melụ gị eze. Omego moto aba ifu gị bụ ọnwụ mele anyị. Ọnwụ ebugo nze nwa bụlụ ome n'anya ka anyị na-ebela akwa. Ọnwụ ebugo nwa bụlue ifu ọnwụ na-eme ụwa n'orike. Ka nje ebe ọzọ obolo ka nje zute dike njide ebube. Chief Aloysius Nnamdi dike ikegwu ọnụ. Bishop na South Africa Odogwu ịbụ onye ọ ga-adịlị mma. Ebube Chukwu ụzọ n'ọzọ obolo ịbụ onye ọ ga-adịlị mma. Bishop ka anyị dịbụ ọnwụọ eze oyi gị nalụ mmụọ. Ọnwụ ebugo nwa bụ uluwe eze oyi ka anyị dịbe n'elu ụwa. Onye o mere egbu n'onwe ya n'anya ma ji ọgụbe Chukwu. Maka ọkụkọ ejere ọgụbe egbe n'elu ụwa anyị nọ n'ime ya. Na ọkụkọ ejere ọgụbe egbe n'elu ụwa anyị nọ n'ime ya. Ka nje zute ozi oyi mụ chito n'ime ụlọ igwe. Ọnwa nọzọ bụlụ Odogwu. Ọnwa Opokopo na South. Ọnwa nọzọ bụlụ Odogwu. Ọnwa ịbụ onye ọ ga-adịlị mma. Ọnwa ọ dịlị gị bụ eze mmanụ ma ichezere ụmụnna ndị merụ gị eze. Ọnwa Opokopo ọnwa ebugo nwa bụlue ofu onye bụlụ Okija n'anya na anya ka ọnwa ụbịala ogbuo. Ọnwa biko ka ịdị bụ ọnwụ nọ. Ọnwụ bụ na ọbafọlụba onye. Ọnwa Opokopo Odogwu Apinjo na-ekene gị n'egwu. Enu ụwa bụ ọdịla eze mma. Ụwa bụ ọdịla eze mma. Nigeria na ọdịla eze mma. Ụwa bụ ọdịla eze mma. Ụmụ Igbo na ọdịla eze mma. Ọdịla eze mma. Ụlọzọ ụmụnne ya ndị melụ ya eze.
ka njezu tekwa odogwu Prince Ugochukwu nwa dị ukwu afọ nwa echeta nna odogwu afọ nwa na ọ ga-adịrị gị mma o ji efe ma ọ bụ nnukwu mmanwụ ịbụ onye ọ ga-adịrị mma afọ nwa gị bụ ya eluigwe gị bụ ya eluigwe tente jiri gị ọgbọ ọngị si m papa nwa abụlue afọ nwa na ọ ga-adịrị gị mma afọ nwa bịa ficha m anya akwa lilion na-akwado igbu m egbu n'ụwa afọ nwa echeta nna odogwu afọ nwa ka anyị dịbe ọnwụwo ọnwụ bụ na ọgbafọlụba onye ọ dịrị gị bụ eze mma n'ụwa ma irozoro ụmụnna ndị melụ gị eze ka m bụrụ odumaje ka nje zute dike Ashala Ogidi oju na-eme ọgụ odogwu oke mmanwụ Ashala Ogidi abụ nwa si m kene gị o abụ nwa si m kene odogwu dike ịbụ onye ọ ga-adịrị mma nwa bụ eze emume ọbịa ịbụ onye ọ ga-adịrị mma ọbịa bụrụ ego Ọkịja odogwu ọbịa ịbụ onye ọ ga-adịrị mma oju na-eme ọgọ na Ọkịja ọbịa ịbụ onye ọ ga-adịrị mma ọbịa bụrụ ego ọbịa ịbụ onye ọ ga-adịrị mma o ọbịa akwa alịlị ka na-ebe ọnwụ egbugo nwa bụrụ ome ọnwụ bụrụ ejike ọha dasọ onye nze nwa bụrụ ome ọbịa bịa bicha mmanya mmiri ọbịa ịbụ onye ọ ga-adịrị mma maka ọ dịrị gị bụ eze mma n'ụwa ma irozoro ụmụnna ndị melụ gị eze ka m bụrụ odumapa n'ihe ka m lue maleji ya ka m jezute eze oyi m oke mmanwụ Ashala Ogidi isi eke Ọkịja ka o si eje oke mmanwụ Ashala Ogidi ya bụ ezigbo oyi m Emmanuel Nwokwu abụ n'ike ugo na-abọ na maleji ya ezi nwa na ọ ga-adịrị gị mma Young Money na maleji ya ezi nwa na ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị bụ eze mma n'ụwa ma ichezọrọ ụmụnna ndị melụ gị eze ka nje zute ezi nwanne m Chigbo ọgụ nwa agwa n'iru o ji moto eme ọgụdogwu ezi nwa na ọ ga-adịrị gị mma nwata ibi ya katakuma nwata ibia na ọ ga-adịrị gị mma nwata ibi ya katakuma nwata ibia na ọ ga-adịrị gị mma maka ọ dịrị gị bụ eze mma n'ụwa ma irozoro ụmụnna ndị melụ gị eze kenelu m nwanne gị Chijioke nwa agwa n'iru acha dede na Ọkịja odogwu acha ịbụ onye ọ ga-adịrị mma ego tinyela ego na Ọkịja ezi nwa na ọ ga-adịrị gị mma oke nwa ka ebu na echi akọ ịbụ onye ọ ga-adịrị mma acha ọ dịrị gị bụ eze mma n'ụwa ma ichezọrọ ụmụnna ndị melụ gị eze ka nje zute oyi m ike mebu na nwanne bụ ọgụgụ aga m ebu na ịdịrọ mma na-ajụ n'elu ụwa anyị nọ n'ime ya aga m ebu na ịdịrọ mma na-ajụ n'elu ụwa anyị nọ n'ime ya ọnwụ egbugo nwa bụluo n'anya abakwa nnebele uche ọnwụ egbugo nwa bụluo n'anya abakwa nnebele enu onye ebezi anya ficha anyị ya n'anya ma nje ọbụbe Chukwu ibu ọnwụ na-eme n'ụwa erike n'elu ụwa anyị nọ n'ime ya ọ dịla eze mma n'ụwa enu ụwa bụ ọ dịla eze mma o ụmụ Igbo na ọ dịla eze mma n'elu ụwa olozo ụmụnna ndị melụ ya eze onye ọ dịlị mma kasị ji n'ụwa ma ọnụwo onye mara ife chi ga-abụnụ n'elu ụwa anyị nọ n'ime ya sọsọ ọnwụ na-ewe m iwe ọnwụ bata ngwụlụ ajụla oyi ọ dịla eze mma n'elu ụwa olozo ụmụnna ndị melụ ya eze ụwa bụ ọ dịla eze mma ọ dịla eze mma olozo ụmụnne ya enu ụwa bụ ọ dịla eze mma ụwa bụ ọ dịla eze mma Nigeria na ọ dịla eze mma ụwa bụ ọ dịla eze mma ụwa bụ ọ dịla eze mma ọ dịla eze mma olozo ụmụnne ya enu ụwa bụ ọ dịla eze mma ụwa bụ ọ dịla eze mma Nigeria na ọ dịla eze mma ụwa bụ ọ dịla eze mma ụmụ Igbo na ọ dịla eze mma ọ dịla eze mma olozo ụmụnne ya ndị melụ ya eze
ka o jere nwanne nke m gaba asị m ọ bụ ebe ka o jere nwanne nke m gaba arụ mmadụ bụ aja arụ mmadụ bụ aja arụ mmadụ bụ aja arụ mmadụ bụ aja onye melu dịbe ọnwụ na ọnwụ bụ ọbọlụ n'obe onye onye melu dịbe ọnwụ na ọnwụ bụ ọbọlụ n'obe onye ife mere eme n'ụwa na mesago ife mere eme n'ụwa ife mere eme n'ụwa na mesago ife mere eme n'ụwa nwa bụ ụlọ ome na pinjosi na dị mma baro ndị sadụ daa na pinjosi na dị mma ife mere eme n'ụwa na mesago ife mere eme n'ụwa ọ bụ ebe ka o ji nwanne nke m na-agba anyị na-abịa ọnwụ ọba bọlụ ube onye ya bụ ọnwụ omela ogbenye ma amadi ya bụ ọnwụ obuludochi na enu nkwụ ya bụ ọnwụ ọnwụ bụ nwata n'iru nne ụmụ Igbo na ozu ka ị bịara ịgwa anyị agara ọgụ na mgba n'ebe ahụ ọnwụ ọba bọlụ ube onye ya bụ ọnwụ omela ogbenye ma amadi ya bụ ọnwụ obuludochi na enu nkwụ ya bụ ọnwụ ọnwụ bụ nwata n'iru nne Ọkịja na ozu ka ị bịara ịkwa anyị abịara ọgụ na mgba n'ebe a ọnwụ hụba ọzọ onye ọbụla ga-echi ya echi oke ekere eke onye ọbụla ga-ararụ ime mma ime njọ na-emeta ata na ị ga-anwụ anwụ kama sepụ aka na njọ ka iketa oke n'eluigwe eluigwe ebe obibi ndị eze omume ga-ebinyelu Chukwu nna nze nwa bụlụ ome apinjosi nọdị mma chifu eji ka ọha dasọ apinjosi gị ka emesịa n'ụwa onye bụlụ ozu nwụrụ anwụ amụkwana ya amụ ife ozu nwụrụ anwụ amụkwana ya ọ maka gịnị ihe ofu ụbọchị ga-abụ nke gị o otu a nwanne anyị si nwụọ otu a nwa gị ga-esi nwụọ onye bụlụ ozu nwụrụ anwụ amụkwana ya amụ ife ozu nwụrụ anwụ amụkwana ya ọ maka gịnị ihe ofu mbọsị ga-abụ nke gị o otu anwa abụlụ esi nwụọ otu anwa ka ị ga-esi nwụọ maka ọnwụ ụba ọzọ onye ọbụla ga-echi ya echi n'ụwa ejelu m akwa ozu n'Ọka unu ma Ọka bụ isi obodo Anambra ụmụ Igbo na ozu ka ijelụkwa anyị ejere ọgụ na mba n'Ọka ejelu m akwa ozu n'Ọka unu ma Ọka bụ isi obodo Anambra obodo anyị na ozu ka ijelụkwa anyị ejere ọgụ na mba n'Ọka ụfọdụ nwoke nwụrụ ya bụ ọnwụ n'Ọka ewezi Ọka chọlụ m wee bịaba chei wee sị na mụ ga-akwanya bụ ozu ka ijelụkwa anyị ejere ọgụ na mba n'Ọka mụ na ndị egwu m anyị elugo n'Ọka anyị ese etizigo ngwa egwu ọfụma ewo wee chebezie ka ozu bata mụ na ụmụ egwu m anyị elugo n'Ọka nụ anyị ese etizigo ngwa egwu ọfụma ewo wee chebezie ka ozu bata obele oge moto egbue pipipipipi o wee bụrụ na ozu abataba n'ụlọ obele oge moto egbue pipipipipi o wee bụrụ na ozu abataba n'ụlọ DJ welu maịkị tinye n'ọnụ ya n'Ọka wee sị onye ọbụla gedo ntị ọfụma ma nwoke ma nwaanyị ka anyị nụ ka anyị ga-ezipụ ozu anyị ikpeazụ otu a ka esi eme n'ala Igbo DJ welu maịkị tinye n'ọnụ ya n'Ọka wee sị onye ọbụla gedo ntị ọfụma ma nwata m okenye ka anyị nụ ka anyị ga-ezipụ ozu anyị ikpeazụ o nwelu ntinye amụwo ife mfụrụ ka m na-ekwu ife ọbụla mfụrụ n'anya nya nwa ka nje etinyekwu m ya ka nji bụ ọkasị akasị n'enu ụwa niile nọ n'ime Odum Ọkịja na-ekwu o nwelu ntinye anụla egwu m n'enu ụwa ọ sị na ụmụ ozu ga-abagodu n'ụlọ ndị enyi na anya ọma ga-agaba
ọsị n'ikwu n'ibe niile ga-eje nwayọọ ka onye ọbụla ji aga o ga-eje ka afọ ozu anyị ikpeazụ ọsị n'ume ozu ga-abagodu n'ụlọ ndị enyi na anya ọma ga-agaba ọsị n'ikwu n'ibe niile ga-eje nwayọọ ka onye ọbụla ji aga o ga-eje ka afọ ozu anyị ikpeazụ ume ozu fa abasigo n'ụlọ ndị enyi na anya ọma fa agasigo ikwu n'ibe niile na-eje nwayọọ ka onye ọbụla ji aga o ga-eje ka afọ ozu anyị ikpeazụ ofu onye ala wee binie wee tinye isi n'ụlọ si ka eje ka afụkwa ozu anyị ikpeazụ ewo maka na ọ bụrụ ọsọ ọsọ abịala onye bụ akwa ofu onye ala wee binie wee tinye isi n'ụlọ si ka eje ka afụkwa ozu anyị ikpeazụ ewo maka na ọ bụrụ ọsọ ọsọ abịala onye bụ akwa onye ala lụrụ ebe edebela ozu n'ụlọ chei gee ntị ka ịnụ ife ọ na-agwazi ozu nwụrụ anwụ ọgbọ ya papa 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 onye ala na-agba papa ewo papa papa ife onye ala na-agba ozu nwụrụ anwụ ewo papa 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 ife onye ala na-agba ozu nwụrụ anwụ ewo papa papa ọsị ya emetụ gị aka n'isi emeghalị n'arụ ọsị ya papa emetụ gị aka n'anya emeghalị n'arụ onye ala sị ya papa emetụ gị aka n'obi emeghalị n'arụ ọgbọkwasị ya papa emetụ gị aka n'afọ emeghalị n'arụ chai ife onye ala na-agụ ozu nwụrụ anwụ onye ala sị ya papa degodo ndị gị na ba na-aza anị mgbe ị dị ndụ ka fa nọ n'ilo na-ebe akwa ọbụlọkwa akwa ka afa na-ebe ịma na amụ ka afa na-amụzi onye ala sị ya papa degodo ndị gị na ba na-azọ nkwụ na ụkwa mgbe ị dị ndụ ka fa nọ n'ilo na-ebe akwa ọbụlọkwa akwa ka afa na-ebe ịma na amụ ka afa na-amụzi onye gbogo oku gba ya nkịtị nọdụ oke nọ ka emeghalị n'arụ ife onye ala na-agba ozu nwụrụ anwụ n'ọka n'ụmụ obu ọka ebe anwa ka omelụ laịf ife ọbụla mfụrụ n'anya nyanwa aka m ji eti egwu eze adịghị ụzọ egwu na ọkwa ịnụlụ ka nna talenenu ndị mmadụ agba oyi okwu onye ala ndị mmadụ asị n'ọbụ onye ala na-ekwuo ma mụba pinjo na-asị ya ụmụ Igbo gentị ka Chukwu si n'ọnụ onye ala wee na-agwa ụmụ Igbo okwu atị na anyị bụ Igbo na anyị na-enwe mmadụ n'ozu mgbarụ na-anwụ nwanne gị gịnị ka imelụ nwanne gị gba agụlụ na-agụ nwanne gị kedu ife imelụ nwanne gị olu ka nwanne gị nwee gbaba moto friji be mmanya tinye adịva chenu na nna na-agwa nwanne gị ụmụ Igbo ka anyị bụrụ ụnụ ka anyị rapụ inwe mmadụ n'ozu meelụ m mgbe ndị ndụ nwa ekene ka nkene gị ihe onenụ ọnwụ bụlụ odogwu jife ejikọ ha dasọ okwebi nwa bụlụ ome nyenwe akọnwa ọbịalugbo baron na sauti odogwu na pinjosi gị ka emesịa oje gbaza oke odogwu na pinjosi gị ka emesịa nenu ndị na-ebe akwa fe ebezi na akwa ụmụ ọkịja ndị na-atụ alịlị atụzi na ife ọnwụ mere anyị yo nenu ụwa anyị na-erike otu ego mgbe ọnwụ ji ikpube nenu ụwa anyị nọ gị malụ onye ala na-agwa ozu okwu n'ime ụlọ ofu onye ama ibi wee binie tinyekwa isi n'ụlọ si ka eje ka afụkwa ozu anyị ikpeazụ ewo maka na bụrụ ọsọ si abịala onye bụ akwa onye ama ibi lụrụ ebe edebela ozu owekwa onye ala ebe ọ nọ na-agwa ozu okwu owekwa onye ala gee ntị ka ngwa gị ọ bụ na isiri ebe abụọ wee misteki wee kụwa aka isi onye ala cha onye ama ibi si na anyị ga-akụwasịba mata na ife nkụwasị gakwa nkụ maka ikwe m otu n'isi nkụ ọgụ ofuke na mbana onye ala na onye ama ibi wee bido ọgụ ndị mmadụ wee tala ọsọ otu aka anyị si naba ife anya m ofolo n'enu ụwa ka mụ na-agụ
ọnwụ bụlụ odogwu onye nze nwa bụlụ ome chifejike ọha dasọ na nyaka ọgụdelugbo o ji egbe azụ odogwu na nyaka ọgụdelugbo o ji ego eme ọgụ odogwu na nyaka ọgụdelugbo ọ dị ka enwụ na anwụ onye ọgịja achala ogidi yo oke mmanwụ na saut wee na nyaka ọgụdelugbo ọnwụ ebuga ezi ọyị mbụ onye nze nwa bụlụ ebobe nzeme ka emesịa nze nwa bụlụ ome ka emesịa nze nwa bụlụ ome kemezi ezi ọyị mbụ ka emesịa nze nwa bụlụ ome kemezi nze nwa bụlụ ome ka emesịa nze nwa bụlụ oje ome gbaza obodo ọ dị ka enwụ na ka emesịa nze nwa bụlụ oje ome ego eme ọgụ ya dịba n'ọnya ka emesịa nze nwa bụlụ onye ome omelu dịba ọnwụ ka emesịa nze ka nwa emesịa nze nwa bụlụ onye ome omelu na dịba ọnwụ ka emesịa ka emesịa nze nwa bụlụ ome ka emesịa akwa agwọ ọnwụ onye ebezi ofiji anya ya akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya akwa agwọ ọnwụ onye ebezi ofiji anya akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya ebido tata belu akwa esi odogwu amachi ya zazụwo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ibido tata belu nwanne echi dịka amachi ya zazụwo akwa ọnwụ dị njọ ọnwụ dị njọ onye omelu biko dibe na mmadụ niile ga-anwụ anwụ akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya chibajunu sọ ha dị asọ ezinna gị dibe akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Mrs. Regina ọha dị asọ afọ mụrụ ọgaranya ndụ akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Mrs. Ada ọha dị asọ oliakụ udo dibe akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya ọzọ eme na ọha dị asọ ọzọta isi n'ịgadịo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya ọzọ biko dibe ọnwụ na mmadụ niile ga-anwụ anwụ akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya onye bucha ọha dị asọ ada dị mmadụ dibe akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Chidebere ọha dị asọ apinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya kafere nwa ọha dị asọ biko biko dibe ọnwụ akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Chinedu nwa ọha dị asọ apinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya ndidi ka nwa ọha dị asọ na pinjosi dibe akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ayem inosenti nwa ọha dị asọ ịnọ biko dibe ọnwụ akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya nneka nwa ọha dị asọ apinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya ka njezute ndị ọyị m ndị mụ na fa na-elu uju akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya onye ga-adị ka nwa buruo n'elu ụwa niile n'ime ya akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya chifalolo Vitus nwa nkam igbo odogwu akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya eze ya mba na ọbọ na ọkiji odogwu na pinjosidbe akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya nwadị ọrịa mma na ọkija apinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Hippolyte Ojimba eze ọyị n'ihi ga-adịyo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ibili ododo na South Africa na pinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya gị bụ personal assistant to nwa buluo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya manager Veron na South na pinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Sunday nwanne abọghị ukwu na South akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya onye ka nwanne na South odogwu ọgbara oke izeje akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya second manager Veron na pinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Ifelo Chukwu atụ egwu nwanne dị na mba akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya nwanne dị na mba na amichi odogwu na South oke ibiebio akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya eze ọyị m na ị ga-adịyo na pinjosi onundo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya obetahirari ụmụnna nwezu akụ odogwu akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Enugu ka iseje onye ka nwanne ndo akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya eze ọyị nwa bụlu apinjosi dibe akwa akwa ọnwụ onye ebesi ofiji anya ya Chife
Emeka Chukwudi igirigi na South Odogwu onye besi ofite ụkwọma kpọrọ ọnwụ ka bịa nwanne m igirigi na South Odogwu onye besi ofite igirigi ka ịdịbọ ọnwụ na mmadụ niile ga-anwụ anwụ onye besi ofite Ezugo Chukwu nwa dị ukwu na Pinjo Sidibe onye besi ofite abụ nwa echeta nna na Ọkịja na Pinjo si Olondo onye besi ofite Ojiege ma ọgụ Odogwu na Pinjo Sidibe onye besi ofite Okechukwu Nneji Odogwu na Pinjo si Olondo onye besi ofite St. Stephen Ventures Odogwu na Pinjo si Olondo onye besi ofite Bulubulu Ọkịja Shalogidi Ezeoye Kaidibe onye besi ofite Tochukwu Okorie bịa titi n'Igadiyo onye besi ofite Ogbuefi Ụlọụka na Chukwu na Pinjo si Olondo onye besi ofite Chimezie Nwankwọ Ebigi nwa amama onye besi ofite Osilola n'Ọkịja Shalogidi na Pinjo Sidibe onye besi ofite Okechukwu Chukwu dị n'obi ụdọ nwa amama onye besi ofite Nwapụlụ ife n'Ọkịja Shalogidi na Pinjo Sidibe onye besi ofite Nge mụ nwa bụ luwe mbọsị agbamakwụkwọ onye besi ofite Ọlụchukwu Ebubeze ego igwe na China onye besi ofite Omelọla n'Ọkịja Shalogidi Omelọra Kaidibe onye besi ofite Vitus ma nwanna ka Gentle Flyodibe onye besi ofite Oyi muziko nwe wuzie n'Ọkịja ka isi eje onye besi ofite Innocent a na-agba onye eze ego ndị Igbo ndo onye besi ofite Chifutuelu okwu elu Chibu ife n'Ọkịja ndo onye besi ofite Nwabụ ụwa nwa Ibekwe ọrọbọ n'iyi ala onye besi ofite Kevin Nwanda na-efo agba na Dodibe onye besi ofite Chukwu na onye nwe okenye ka akụ dị n'obi n'Ọkịja ndo onye besi ofite Mighty na South Odogwu na Pinjo na-ekene onye besi ofite Arinze Nwangwu Odogwu Ezeoye Dodibe onye besi ofite anyị bido tata belu akwa echi nwabulu ama nchi ya zọzọ onye besi ofite anyị bido tata belu akwa echi bulu ama nchi ya zọzọ ọnwụ dị njọ ọnwụ dị njọ obuludochi n'enu nkwụ gwe nwata n'ilu nne ya ụmụ Igbo na South na Pinjo si unu ndo na Nwabulu ma nabachukwu onye besi ofite ụmụ Igbo na Amalechi ya na Pinjo si unu ndo onye besi ofite ụmụ Igbo na China na Pinjo Sidibe onye besi ofite ụmụ Ọkịja Shalogidi na ndidi ka ị ga-enwe ọnwụ dị njọ ọnwụ dị njọ onye bụ n'onwe ya n'ụwa maka ọnọdụ niile ya onye besi ofite onye ma ife echi ga-abụ na nya bụ ife nna jụ onye besi ofite Ezeoye ma ọzọ nwa ọhada sọ ọzọ eme na Dodibe kenene onye besi ofite ọnwụ ebugo nze Nwabulu ome na nya bụ akwa nnebelu onye besi ofite ụwa ọza Pinjo ga-abịa na mụ na Nwabulu ga-abụkwa onye besi ofite akwa ahị akwa onwe onye besi oficha anya akwa ahị akwa ọnwụ onye besi oficha anya Pinjo nwa Ọkịja Shalogidi Odum Ọkịja nwayọ nwayọ ije amala sawa ije amala egwu ọgaranya
ịba na-ekwulọbịa fụla ego dike nwa n'Ọkịja ịgba nwa ozogo ịba na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa ozogo ịba na-ekwulọbịa fụla ego kalịsa nwa n'Ọkịja ịgba nwa ozogo ewo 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 ịba na-ekwulọbịa fụla ewo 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 ịgba nwa ozogo ọbịa bụrụ ego ọbịa nọ ngị ka ịgba na-ekwulu ịba n'ebe na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa oji ozogo unu eme ọgọ nnukwu mma nwa ngị ka ịgba na-alalụ ịba na-ekwulọbịa fụla ego dike nwa n'Ọkịja ịgba nwa ozogo zabụlụ ego n'Ọkịja ọbịa ji unu eme ọgọ nnukwu ịba na-ekwulọbịa fụla ego nnukwu mmadụ n'Ọkịja ịgba nwa ụmụ ozogo Ọkịja achala ogidi fanchasi m okene gị ịba na-ekwulọbịa fụla ego oji unu eme ọgọ ịgba nwa ọbịa ozogo bụlụ ego n'Ọkịja ọbịa na ọ dịgolu gị mma ịba dịrị na-ekwulọbịa fụla ego kalịsa nwa n'Ọkịja ada sị na ọ ga-adịrị gị mma kama na ọ dịgolu gị mma ịba dịrị na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa ndị ozogo lụrụ n'ọfancha fa niile si m okene gị ịba na-ekwulọbịa fụla ego kalịsa nwa n'Ọkịja ịgba nwa ozogo ọ dabụlụ ego isi na isi rabụ n'okwu ọnụ ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa ozogo ọpụta obi ihe ọbịa na ọ ga-adịrị gị mma ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego nnukwu mmadụ n'Ọkịja ịgba nwa ozogo ewo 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 ịba na-ekwulọbịa fụla ego ewo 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 ịgba nwa ozogo ọ dabụlụ ego binye bịa gbalị igbo odu ịba na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa ome ozogo mma na ị ga-adị ibe dị mma nya ga-akpọ gị ịba na-ekwulọbịa fụla ego kalịsa nwa n'Ọkịja ịgba nwa ọrụ ozogo ọma ịlụlụ na be anyị na Chukwu ga-akwụgwụ ịba ụgwọ na-ekwulọbịa ya fụla ego oji unu eme ọgọ ịgba nwa ozogo ụlọ iji ma ọgọ ka igologo tata 35 ịba na-ekwulọbịa fụla ego nnukwu mmadụ n'Ọkịja ịgba nwa mechini ozogo ijili ma ọgọ ka igologo 150 ịba na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa ọbịa ozogo bụlụ ogo foundation keji alụlụ Igbo ịba ọlụọma na-ekwulọbịa fụla ego kalịsa nwa n'Ọkịja ịgba nwa ọbịa ozogo bụlụ ego n'Ọkịja ọbịa na iso n'ife a na-eme ịba na-ekwulọbịa fụla ego oji unu eme ọgọ ịgba nwa ozogo enwelu m ọlaọcha ọbịa nke nje enwe ọla edo ịba na-ekwulọbịa fụla ego ịgba nwa ife ozogo njeje ekene bụ egwu n'ọnya ka mụ ga-etiri ịba na-ekwulọbịa fụla ego oji unu eme ọgọ ịgba nwa ozogo Ọkịja dị mma ọ dịla anyị niile ịba na-ekwulọbịa fụla ego ọbịa dị ụmụ ịgba nwa ozogo ọbịa bụlụ ego karịsịa nwa n'izo wee bili ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba ọja nwa moto ozogo ijili m ọgọ ka egologo tata ti ịba na-ekwulọbịa fụla ego nnukwu mmadụ n'Ọkịja ịgba nwa o ji ozogo moto eme ọgọ ọbịa dobunye m nke m ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba kama nwa ọnya ozogo akwawa mmụ ntu ọbịa gị bịa jekwa bịa ịba buru na-ekwulọbịa fụla ego ọbịa ji unu eme ọgọ ịgba nwa ozogo ọbịa bụla ego ọbịa na ọ ga-adịrị gị mma ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego o ji unu eme ọgọ ịgba nwa ozogo ka m bụla ekene ka m zute nwunye ọbịa ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego ezi nwaanyị n'Ọkịja Ịgba ịmago mbọ na ọzọ. behind any successful man there must be a ịba woman na-ekwulọbịa fụla ego odozi akụ n'Ọkịja Ịgba mbọ nwoke ọzọ. na-akpata akụ akpata ma nwaanyị na-eme akụ ndozi ịba na-ekwulọbịa fụla ego ezi nwaanyị bụ ụlọ ịgba nwa ozogo ọdọbụla ego dogbu na nge ka ịgba na-aralụ ịba n'ebe na-ekwulọbịa fụla ego nnukwu mmadụ n'Ọkịja Ịgba ọlọmi mbọ ọzọ. na-alụlụ obodo anyị ọdọbụla ego na ọkalịlị ịba akalị na-ekwulọbịa fụla ego oji unu eme ọgọ ịgba nwa ozogo ọdọbụla ego dogbu na ọ ga-adịrị gị mma ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego kalịsịa nwa n'Ọkịja ịgba nwa ozogo nwata nwaanyị jelu n'ụlọ ọgwụ mee ọpụreshọn ịba na-ekwulọbịa fụla ego oji unu eme ọgọ ịgba nwa ozogo nwaanyị afụrụ ego ka o ji akwụ ụgwọ ọnya ịba n'elu ụwa na-ekwulọbịa fụla ego kalịsịa nwa n'Ọkịja ịgba nwa ozogo nwata nwaanyị bela akwa wee jebe na be ọbịa ịba na-ekwulọbịa fụla ego
ọbịa ji na-eme ọgọ ịgba nwa ọzọ nwanyị lute na dọbịa bido wee kụba aka na gate ịgba na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ onye awụsa nọ na gate aboki ọma nke a na-akọ ịgba na-ekwu lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ọzọ onye awụsa jụ si na nwaanyị na ọma mbara ịgba oje bụ na-ekwu ọgọ lọbịa ya fụla ego ọjọ na-azụ Igbo ndụ ịgba nwa ọzọ nwaanyị adọ na geti nọ na geti wee tibe mkpu ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa nọdụ n'ime ọbịa wee nụ ka mkpu na-ara ịgba na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa fụlụ ego dogwu nọ ngị ka ịgba na-ekwuru ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa wee jụba aboki ọ gịnị ka m na-anụ ịgba na ntị na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ aboki wee sị ọ gawa ngwu ma nde fọ gị ịgba na-ekwu lọbịa fụla ego ịgba nwa ọzọ ọbịa wee tinye meghepụ ụzọ ka nwaanyị bịa ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọbịa ọzọ wee jụba nwaanyị nwata nwaanyị ka ebi n'ebelu ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa nọ ngị ka ịgba na-alalụ ịgba n'ebe na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa wee jụba nwaanyị kedu ife na-eme ịgba na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ nwaanyị si ya ọbịa na afụfụ ụwa dakwa dị igbo ịgba na-ekwu lọbịa fụla ego ezigbo mmadụ na Ọkịja ịgba nwa ọzọ kemgbe 1 month ọbịa ka mụ mụlụ nwa ịgba na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ ọnọdụ n'ụlọ ọgwụ na di m afụrụ ego ma ịgba chacharị na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa wee gwa nwaanyị nwata nwaanyị jee ficha anya ịgba gị na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa wee baa n'ụlọ wepụta ego wee nye nwaanyị ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ ọbịa ji ebe na kwa Ọkịja olu ebe ahụ anya golu ife ịgba ọgụ na-ekwu nwa lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ nyagolu nne olili o nyagolu kwakwa oyi ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ nyagolu nke di ya golu ma nke ụmụ ya ịgba na-ekwu lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ọzọ ọgbọjọ nwaanyị kedu n'ọgwụ ebe mụlụ nwa ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ nwata nwaanyị wee kọsị ya ọbịa fụlụ ego wee jebe ịgba na-ekwu lọbịa fụla ego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọzọ welusie n'ụlọ ọgwụ ọbịa nwa wee bupụta ego ịgba na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ ndị niile mụlụ nwa ma ndị niile arụ na ngwụ ịgba na-ekwu lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ọbịa ọzọ wee kwụọlụ ụgwọ ụgwọ ọzọ onye ọbụla ya na babi ya ịgba na-ekwu lọbịa fụla ego oju na-eme ọgọ ịgba nwa ọzọ ọlịlụ ụlọ obodo anyị ọbịa na Ọchukwu ga-akwụgo ụgwọ ịgba na-ekwu n'ebe lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ọzọ ewo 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 ịgba na-ekwu lọbịa fụla ewo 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 nwa ọzọ oju na-eme ọgọ ka njọ gị ma ị ga-eme ka ọbịa ịgba na-ekwu lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja inwelu human sympathy ka njọ gị ma ị ga-enwe ka ọbịa ịgba na-ekwu lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ọzọ ọgachukwu nyere ego nye ya obi eji eli akụ eli ịgba na-ekwu lọbịa fụla ego dike nwa na Ọkịja ịgba nwa ọzọ ọbịa bụla ego doke n'oli akụ gị ịgba n'ebe na-ekwu lọbịa fụla ego ezi nwaanyị na Ọkịja ịgba nwa ọzọ isi ife ọma ume ọ ga-adịle gị mma ịgba na elu na-ekwu ụwa lọbịa fụla ego ezi nwaanyị na Ọkịja ịgba nwa ọzọ osodie ma akụ daalụ na pinjo na-ekene gị ịgba na-ekwu lọbịa fụla ego Chineke dugonu ịgba nwa ọzọ Chukwu kpuchite unu kpuchite ezinụlọ niile ịgba na elu na-ekwu ụwa lọbịa fụla ego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ọba ọzọ eze nwa ume bolu odogwu ngị ka ịgba na-alalụ ịgba n'ebe na-ekwu lọbịa fụla ego dike nwa na Ọkịja ịgba nwa ọzọ ọdọbụla ego na Ọkịja ngị ka oduma na-akpọ ịgba na-ekwu lọbịa fụla ego o ji ego eme ọgọ ịgba nwa ọzọ ịgba na-ekwu lọbịa fụla ego karịsịa nwa na Ọkịja ịgba nwa ọzọ
otu kọmpini kwulu kọmpini ka eji ama odo ịba na-ekwu lọbịa fụlego dike nwa na Ọkịja ịgba nwa ụzọgo ya bụ dairektọ Nwume Oil and Gas ịba na-ekwu lọbịa fụlego dike nwa na Ọkịja ịgba nwa ụzọgo Ume Haulage Nigeria Limited ịba na-ekwu lọbịa fụlego agịdịgba nwa ịgba nwa ụzọgo ịba na-ekwu lọbịa fụlego nnukwu mmadụ na Ọkịja ịgba nwa ụzọgo agwabulu m ụmụ Igbo na ife dị maka afọ n'ime ịba na-ekwu lọbịa fụlego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ọbịa ụzọgo bụlụ godo ọbịa bụlụ dayamọndụ ịba na-ekwu lọbịa fụlego obele nwa Chukwu gọziri ịgba nwa Chukwu ụzọgo nyelụ gị akụ na nwa nye gị obi eji ele akụ eli ịba na-ekwu lọbịa fụlego ọbịa jụ na-eme ọgọ ịgba nwa ụmụ ụzọgo Ọkịja achala ogidi fanchasi m okene gị ịba ọbịa na-ekwu lọbịa fụlego kalịsịa nwa na Ọkịja ịgba nwa ụzọgo ojije egbu na ọbịa nwanne ma ọ niile egbu na ịba ọbịa na-ekwu lọbịa fụlego dike nwa na Ọkịja ịgba nwa onye ụzọgo isi ọbịa na-awa na aja nya welu nke ya ka o ịba jee na-ekwu chụọ lọbịa fụlego kalịsịa nwa na Ọkịja ịgba nwa ụzọgo onye fụrụ cheta nwa ya nwụrụ anwụ mana ọnwụ nye elu ịba na-ekwu lọbịa fụlego gidigba nwa ịgba nwa ụzọgo isi na isi iri abụ n'ọnụ okwu ka mụ na-akọ ịba na-ekwu lọbịa fụlego bịabụlụ ego na Ọkịja ịgba nwa ụzọgo enwere isi ka ibi ya n'elu ụwa anyị nọ n'ime ya ịba na-ekwu lọbịa fụlego ọbịa ji na-eme ọgọ ịgba nwa ụzọgo o ji moto eme ọgọdọ bunye m nke m ịba n'ebe na-ekwu lọbịa fụlego ọbịa ji na-eme ọgọ ịgba nwa o ji ụzọgo moto eme ọgọ bịalị na ọ ga-adịrị gị mma ịba na elu na-ekwu ụwa lọbịa fụlego ụdị ike ngwa na Ọkịja ịgba nwa ụzọgo ọjọ bụ agbalụsịa ngene kulu ngene nwụọ ịba n'ebe na-ekwu lọbịa fụlego kalịsịa nwa na Ọkịja ịgba nwa ụzọgo enwere m ọlaọcha enwe m ọlaedo ịba na-ekwu egwu ka m lọbịa ga-etile fụlego ọbịa ọbịa fụlụ mọni ịgba nwa ụzọgo ibe niile dị mma na ọnya ka fụlụ n'ime ọbịa ịba na enu na-ekwu ụwa lọbịa fụlego kalịsịa nwa na Ọkịja ịgba nwa ụzọgo ọbịa fụlụ ego bịa gbala oduma ka anyị ịba na-ekwu nabazie lọbịa fụlego dike nwa na Ọkịja ịgba nwa ọbịa ụzọgo alili egbuwe mgbu na ọnwụ bụlụ nwa bụluwe ịba na-ekwu lọbịa fụlego dike nwa na Ọkịja ịgba nwa ọ bụrụ ụzọgo ife ego na-egote ọnwụ ka ịma nwa bụrụ ama ịba nwụrụ na-ekwu ọcha lọbịa fụlego oji na-eme ọgọ ịgba nwa ọja ụzọgo ga-ebupụta ego ka anyị wezọ ọnwa bụluwe ịba na-ekwu lọbịa fụlego mana ọnwa dịli akụ ịgba nwa ụzọgo ọnwa dịli ego n'elu ụwa anyị nọ n'ime ya ịba n'ebe na-ekwu lọbịa fụlego ọja ji na-eme ọgọ ịgba nwa ụzọgo ewo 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 ịba na-ekwu lọbịa fụlego ewo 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 ọgabịa bicha ma anya nakwa alịlị ka nnebe ịba na-ekwu lọbịa fụlego ike nwa na Ọkịja ịgba ụmụ nwa Ọkịja ka idibe ọnwụ na ife ọnwụ mere Ọkịja aka ịba na-ekwu ligogwe lọbịa fụlego ọbịa ji na-eme ọgọ ịgba nwa ọnwụ ụzọgo bụlụ odumọna ọnwụ bụlụ baba odumọna ịba n'ike na-ekwu lọbịa fụlego ife ọnwụ na-eme Igbo ịgba nwa ọnwụ ụzọgo bụlụ sọvaiva Kenneth Nwokolie ọna ịba n'ike na-ekwu lọbịa fụlego egbe ejili jọgụ ịgba nwa ọnwụ ụzọgo bụlụ asị akpọ n'Igbo Chukwu nyelu mmadụ ọna ịba na-ekwu lọbịa fụlego asị akpọ nnu na Ọkịja ịgba nwa ọbịa ụzọgo biko dịbe ọnwụ na ọnwụ bụ ọbafọlụ n'ụba onye ịba enu na-ekwu ụwa lọbịa fụlego dike nwa na Ọkịja ịgba nwa o ji ụzọgo moto eme ọgụ odogwu na ọ ga-adịrị gị mma ịba na enu na-ekwu ụwa lọbịa fụlego o ji na-eme ọgụ ịgba nwa ụzọgo ọja bụlụ ego odogwu na ngị ka ịgba na-alalụ ịba n'ebe na-ekwu lọbịa fụlego ọbịa ji na-eme ọgụ ịgba nwa osisi ụzọgo ife ọma eze na pinjo na-ekene gị ịba na-ekwu lọbịa adaeze fụlego nwanyị adaeze nwanyị ọma ịgba nwa ụzọgo osodiemakụ n'izo wee biri ịba na-ekwu n'ebe lọbịa fụlego ọbịa ji na-eme ọgụ ịgba nwa ụzọgo ọbịa bụlụ ego na oge ka ịgba na-ekwelu ịba n'ebe na-ekwu lọbịa ọbịa bilie ọtọ binie bịa gbala oduma ịgba nwa ọbịa ụzọgo binie gbala oduma ụbọchị akala aka na oluwe ịba n'ebe na-ekwu lọbịa fụlego amala ije ịgba nwa ụzọgo ọbịa bụlụ ego Lord Martin si m okene gị ịba na-egwu na-ekwu lọbịa fụlego ọbịa ji na-eme ọgọ ịgba
ngwa eze adị m ụzọ ebune m na ọ sị m okene gị ịma na-ekwulọbịa fụlụ ego dikelia nwa na Ọkịja ịgba ngwa ozogo ebe produsa ọ ga-adịle gị mma ịma na ịhụ ụwa na-ekwulọbịa fụlụ ego dike nwa na Ọkịja ịgba ngwa ozogo akala ụlọ egwu ma ọ bụ ma Martins na ị ga-adịle ịma n'ebe na-ekwulọbịa fụlụ ego ọbịa ju na-eme ọgọ ịgba ngwa ozogo ọbịa bụla ego isi na isi rabụ n'okwu ọnụ ịma na-ekwulọbịa fụlụ ego dike nwa na Ọkịja ịgba ngwa ozogo agụnwa ume gbolu odogwu na ọ dịgolu gị mma ịma na-ekwulọbịa fụlụ ego kalịsa nwa na